So she will reach the level of Gogoli, abi. You want to dance like Gogoli? Do you want to dance like Gogoli? Stop looking at these fans. Stop looking at them. All of you, can I clap for him? Clap for her. Oh, sorry. Her, abi. You look like a man. Clap for her. Clap for her. So you can go now.